chai ọchịchị gbakwa ọkụ. Chineke nna ka biko gị kwana abịa bio agị na makwara ihe ji gị ebe ahụ. Ndị ọchịchị ka ebe agbaala ọkụ ma chi mana usoro omenala ma ndị ke gọọmenti ma ndị ke chọọchị gọwuo otu awụ na-eji ivi na ọchịchị ndị ke chọọchị budu ụzọ gba ọkụ sef chekienu from A to Z ndị chọọchị akụrụchana ya still ya kabekwe njọ. Uche Gboagu nwayọ gba oh yes ewu na Anglican B wu Baptist Church C wu Catholic Church D Deeper Life E Evangelical Fellowship F Full Gospel Businessmen Fellowship G God's Kingdom Society H Holiness Evangelical I Intercessors J Jehovah Witness K Kingdom Bible Society L Living Word M Mountain of Fire N New Life in Christ O Overcomers P Peculiar Ministry Q Okwa Igbo R Redeemed Pentecostal S Salvation Army T True Assemblies U United Church of Christ V Voice of the Lamb Ministry W Winners Chapel X Weekend Christmas Carol Y Youth Fellowship Z Wuzo Ministry. Onani yo pro. Chai Uche Gboagu is alright yo. Ma Chineke a politics ndeke church enwe patu. Even amawom ha na politics ndeke elu ụwa ka ekupri ibe ya. Mana ibi poster, mana ịma billboard, ma banner, advert radio na TV, still otu awụ na-eji. Otu ndeke politics church ji achọghị inwe church ka aka ha n'otu n'otu. Ọwụ otu o ji agụgakwa ndeke politics elu ụwa ichenji Federal Republic of Nigeria ka ọ na-aghọ Personal Republic of Nigeria. Onye ba mpụtara ahụ ndeke chọọchị sa Chineke kpọrọ ha oku ndeke elu ụwa sịkwa na ọha obodo pịrị aka họpụta ha otu awụ na-eji kemere gbọlịgbọlị bụ ịga n'ọkwa banye ndọrọndọrọ ma ọwụkwanụ nyere echi ya fuke ghọọ Chineke ka abụọ ndị nụkwụrụ na-anwụ tụra ya votu aghọọ ndị ara n'anya ya ya echefuo na ndụ manija nọ n'ọfịs anyị na-aga AC n'ọkwanụ getiman n'aka. Oh yes nwa ọbụla ị hụrụ Buhari ga akara o nwekwara onye dị ire ya n'o ke na-agbawa m obi ụka aka na-ekwu na nwatani nwere anya okpokoro ya ewere ihu makpuwe n'ala aka na-ekwu na ọkụkọ bụ nshi n'ọkpa ya ewere kwu ọnụ na-atụ ya ahụ bụ ego ji liga dị ọkpara nwaanyị ụmụ nwaanyị iri ime na-amụ nwoke anya na-echebe ọchịchị mmegbu na mbiagbu ọchịchị ndị oke ozu pọman enwetara raụndụ ọnwụ ya ọchịchị nchijasi na nkwafu ọbara ee ọchịchị chiba anụ ọzọ anyị nọbe n'elu otu ndị enuho aka akwa obi ebikasị posta ka elu n'ala ha hụ na-ebi ndị ka eyipụrụ ka yigharịa agbadado mere Naijiria otu ọrịa taa a na-ebikwenu ụbọchị nta ka a chụọ na owelu nchi. Chei lekwerenụ m anya lekwerenụ otu ụmụ mmadụ na-ejibu ịga n'oche ọchịchị ọha na eze ya ghọọkwa ọrụ nna ha ego alokeshọn aghọọ kapitalụ na-eji azụrụ ahịa kpọrọ mkpa onwe ha ụmụ ogbenye ga-anwụ ha nwụọ imuniti kọvara na ha nụ ndeke na-ebupụkwa n'ego na mba ofesi a na-ebupụ n'ike Chineke amarachana mgbe anyị nụrụ maka ndị ka ejidere nga eje ebupụ ego n'ala bekee dị mkparị ka nwoke pụọ narị ka nwaanyị ya onye ọbụla ekwosuo chefuo na onye eze ya pụtara ihe wuo onye ezi okotoko ama ndị ọchịchị bupụgo ego n'ala awụghị otu ka awụ ha abụọ ma ndị ka egbara ọsọ jọmpụọ bel ma ndị ka ejikere ka nwaanyị ya ma ndị ka ejidekwere na ha ewere anya ihere zụọ ihe na-achọ ọha ịzụ anyị amarachana EFCC na ICPC machakwa ndewo nde bọt inshọransị baba kọva ha ala gị ọ na-awụ gị mere eme ihere gị mma ọrịa onye lege gịnị mgbe ewu da atara ọka daa onye ga-ekpe bọtụ sikwula otu onye na-enweghị Abraham na nna ji ekwele common browsing n'ịntanetị EFCC ewere na ya wọm n'ọfịs. Chei bọtụ lokal gọọmenti chairman ga-anọ n'elu oche were ego ọha na eze arụ họteelụ n'aha ya ma jiri ndị ọrụ obodo ụgwọ azụkasị moto elu n'ala ma okporo ụzọ nọ n'okpuru ọchịchị ime obodo ya agwọtọọla ka efe enye ha EFCC na ICPC elepụje ya anya ụmụ ya utu gbarụ ihu ya chepụtara ha ọkada 50 si ha bịa gbaa na ha ya pọches ha arachi aka mumu baa n'ohu n'ala nna ha ndị ke gbawazi ọkada ma ha gbazughị ego ya ha were ya gama nnapụ ma ha setio ma ego ma ndụ ndị mmadụ ga-emitie up the target. Chei ọchịchị gbakwa ọkụ ọkwa sịrị otu onye ara bịa kere oke na nna ya nwụọla ya sị nwa keriri ime na ibu ka ya bụ nga na ọka ya ngwa jichie dị n'ike bịa saa kewa ahụ rekwa n'ọcha n'anya onye ara sị o
ọwa asa ahụ ya agwụnụ ka ọwụ ya afọ ebe ego ụmụ nwaanyị isi mkpa kpara isi bụ ige ha akwa Nigerian wax mkpa ha ọgwụ nna gratuity ndị di ha na-anataghị ma nwụọ onye ji ya oke nke ha n'ime ego mmanụ Chineke ji gozie anyị niile naanị unu na-egwu ya na-eri onye ji ya o rubeghị 20 years mmiri wọta bọọdụ kwụsịrị ịgba n'ala bọta afọ niile enyegekwe ha bọjetị onye na-eri ya bịa dịnọ ole dị mgbe anyị ga-ebido gwa m onwe anyị eziokwu n'ala biko nọ ma ndị prezidenti o ma ndị federal house ma sineti gọvanọ lokal gọọmenti chairman nga nnụ niile hacha esekere na edima ọ dị kere mma hoo ha otu onye isi ya ekwukwe n'okwu ọjọọ onwe onye ya lega anya n'ihu o nwebekwe nlekere mma n'etiti nnụ ezughị otu ma ọ abụọ bọtụ mgbe otu onye isi dị mma kpọrọ ndị ara 9 gafee ihe anyị ma ọ bụ na ndị ara 10 agafeele Uche Gboagu nwayọkwa kama agaghị arụrụ obodo ọrụ peni ghara ịgba apriko ha nwere Common Census 2006 apriko agba apriko n'ịpachi ụzọ agba apriko n'ikpo dọtị agba apriko n'ịgwọ gọta ibin mgbe ụfọdụ ha agbakwa onwe ha apriko na salari kama ego ga-emege mapụta eji ya mee ihe bara uru na gọọmenti ewere biro dekọrọ ya tinye ya n'akpa ọ ya masịrị nọs expenses ọkwa ihe drọgụ n'otu amaala mgbe ndị mebiri ego chekigidere ya afọ asịghị olekwene ya ha si eni wee na ọ bụ naanị ihe na-akpọ Maslinus expenses otu nwoke na-akpọde Maslinus ebilie so onye gakwa akpọ ya aha Amadioha ọma gbuo onye ọwụ eze ala mukwu ọkụ gbuokwa onye ọwụ Uche Gboagu nwayọkwa a ga-anọrọ n'ịgba apriko onwe ihe ọbụla a ga-eme mejie ya emejie apachi ụzọ taa echi ya aka njọ n'ihi apriko agbara agba gwanụ m ọnụ iji abara kọntratọ mba ebe ọ ma na ị were shia gị bifo onyewe ya obere nke o ji arụ ọrụ ka aha eri a na-eri n'onwe ha ọchịchị gbakwa ọkụ allocation bata ha ekerie ya otu o si masị ha locally generated revenue nkọ ahụ nwenụ still apriko kacha buo ha agbakwa but nna amen ya rikwebe ụmụ mmadụ na-ebu ego niile eje n'ogbu a ga-amakwa ama ngwalenu nwa kọmọn abalị ole Queen Elizabeth isi England bịa leta Nigeria this last time naanị mkpụrụ abalị abụọ kpọm Personal Republic of Nigeria ahụ spendri $50.50 billion eji lee Queen ọbịa Queen abịahụ bịa mee n'anyị ji ọbịahụ bịa mee n'anyị ede chei ife ka ụmụnne ochie inubekwo otu anyị ji wuru omepụrụ ndị ọ na-ara maka anyị awụsara ee ngwa sịkwara na anyị chekie ya otu ebe ede Queen Elizabeth anyị mefuru $50.50 billion anyị na ya onye ga-enye ibe ya ego oridiri n'abalị abụọ Queen atagaghị okporoko ọrị ofe shi na ya ka a ga-asịkwa eji anụ agụ shie ya ọrịkwanụ rice orige just naanị tii ka Queen ṅụgara nwụta $50.50 billion nyekwa chei menwe na anyị nọ naanị ego ahụ eji lee Queen ọbịa ejikwana ya mee ka ọkụ eletrik Naijiria nwuwe anyụ gịnị ga-eme aka ụtala edikwolo ozuru mba lekwolo anyị enwe nkwa na-akwa aka n'obi Paulman na-achọ ọdịnarị tii ọ ga-aṅụ ndị ọchịchị na-aṅụrụ je ovati otu rịhụ mma Paulman ahụrụ ọkpụrụkpụ anụ n'ite ofe ya ọ ghọọla sọspekt o na nwa ogbenye anụ n'ute okporoko agwụla ma ọ zụrụ n'isi ya ọkwa n'otu mmemme nkụpụ nwa big man ka ekiri n'otu nwa ogbenye okporoko na nri nwoke elegide okporoko shi tipụ hei nna aka ewe anya ga-enyekwa chei Uche Gboagu nwayọkwa apliko ọbụla agbara na gọọmenti ya pụ ụka mara so otu onye riri ya bọtụ gị gwuo gọọmenti ojoro dọba igo onye ukwu na onye nta inshọransị akọva anaghị pọmasis tibebekwe mkpu gọọmenti afashie ntị abalị abụọ ka atọ ha ehimere ya otu panel of inquiries ka ha gaa chei Uche Gboagu nwayọkwa aka na-ekwu ndị na-ama posta na-amakwa n'ike ma ndị tọtam ma ndị festam ụfọdụ ma ha amagidere elu ka ibe hụ mara ama otu agadi nwaanyị jiri shiberi ala lọtaje pụta n'ụzọ na-elepụ anya lekwe posta ndị elekshọn ebe niile ha niile ụmụ okorobịa agadi nwaanyị adakepụ n'akwụ jụmasị ihe ọwa ọnwụ chi ka ọwa aksidenti ọnwụ gburu ndị ihe ọnwụ gburu ụmụ okorobịa igbuteghị ịmaghị egbuo chei onye atakwala agadi nwaanyị ose obegere ndị ri ndụ akwa ndị nwụrụ anwụ bikos anya m jiri hụ na politiki ka ugbu Nwachineke ozu ga-agha agha ebe ndị na-anọ na-achọghị ịpụ ndị ga-ebigobedu posta ebe niile agaghị efe n'elu
ọchịchị gbakwa ọkụ. But ebe ọ bụ na ọnụ ọbụla ariwelele eriwe adịla committed, ole na ihe a ga-eme ya. Chris Obinna nọkwuru Ebube Dike gburugburu ọwụ gị wọnụ na-ekwuru Igbo na South West. Ngwa zaa ya. Ka ewe eziokwu bụ na agazole m Awụsa na Yoruba, ọ dị nde ka e nwere ego n'anya ka ndị Igbo anyị, ụkwa na otu ihe edomere anyị n'ọnọdụ ohu n'etiti ndị anyị ka mma. Ngwa lemekwere n'anya, ọkwa sị ọchịchị ka ugbu na ọwụ ha kwata ọnụ ndị Igbo nyekwa, ma ọwụ nsọ anyị ejeghụrụ jenara ha ego ma nọrọkwa zama ndị anyị ka mma saa afọ na-aga. Ọchịchị gbakwa ọkụ.